onye siri ọra njebe isi ife na eme ihe ji eburu nri onye ọ na-esiri zuo bụzi ego wee bi na-ekpo nri n'akpa wee chọsị ịka ọkasta gị nwa ọkasta amụ mmụọ akasịkwu ya iko dadị etiri mụ ya ihe n'ebe saba oke na adịghị ebe a ka ha mmemme ha kpọọ gị ịmazi na abụ m onye frekpo agwara ya oke ịbụ onye frikpọs ya ebe ọ bụla akụrụ mkpụrụ ijebe ya isoro ndị a na-edebe na wedin ma ebe a na-anụ nwaanyị ya enwekwara ebe a na-eme wedin ijebe ma o nwere ịkpọ ebe ọ bụ na akụlụ ngaji n'eze mbịa efu m mbulu lailon efu m nọ n'isi oche n'iru n'ọlụ kpọsutu pasendị kwara m chere ya ebe ọ bụ na a na-anụ nwaanyị a na-eme wedin iji ebe ahụ nwere ihe kpọrọ gị iru ebe ịkpọrọ lailon njebe ka iji lailon emezi m ga-eji pasta mmiri indiana nya eleta ama nri echi chere ya ọ bụrụ na ịbịa nne ebe na-anụ nwaanyị ma ebe na-eme wedin na eburu lailon irutezi ebe a na-eme ife gụnwa dị mmiri na-achịkọ nri na-awụnye n'ime akpa njeje gbaba egwu ka ọ bụzi na ibukọsizie nri n'ebe ahụ a na-anụ nwaanyị onye na-eme wedin gị nke nke bụzi anasị nke ọnọma mbụ ego wee na ọnọma mbụ nwa ya wee na ọ bụrụ nke ya mbụrụ nke onye na-anụ nwaanyị onye na-anụ eme wedin na-ebu ego wee na-agụ nwa atụtụrụ nri na-ebugo nri na-awụnye na akpa na-ana ejidekwanụ gị ebe a nsịfa na ndị a na-esisi n'ife bulukula ka bulukula ala otu a mmajuo na-eburu na wee kwachazialụ ndị nke ọzọ nri na-efele ya ndị na-esi nri osiri ọra fada ekwuye nke fa na-akụra ha na-eburu nri ha na-eburu nri ndị mmadụ na-anaghị ejidenugo ha ofu mkpụrụ oye o bulu nri bịa lekasị mmụọ nke asupu onye nwa otuko mụ ya ya chere onye siri ọra njebe isi ife na-eme ihe ji eburu nri onye ọ na-esiri zuo bụzi ego wee bi na-ekpo nri n'akpa wee chọsị ịka ọkasta gị nwa ọkasta amụ mmụọ akasịkwu ya iko dadị etiri mụ ya ihe oge iwejekwakwa ha na onwe nke ya nwazuo nke ya isi anụ ịkarị gị egwu metụ maka na share button gbaa mbọ na-efolo m biko zi anụ ana m agba mbọ na-eme ka ihe happy mekizie na m nwa happy follow be m ị na-efolo m ị na-ashare ya ị na-comment may God bless you.